ụmụnne na-etele na mbụ anyị nụburu na ọrịa arịa agbake mgbe ekwere anọghị n'ala anyị na mkpụrụ mmadụ ole ma ole nwere ya nọ na ha arịala agbake. Enwekwara steeti abụọ anyị gwara unu na ha na-eshi ọnwụ na ha enweghị ya n'obodo ha. Mana ụmụnna, kemgbe anyị nụrụ na ndị ọba ego ụwa dum ekwela steeti niile nkwa otu ego a ga-amabụ ya ha, ego buru ibu, jeri naira buru ibu a ga-amabụ ya ha. Kemgbe ahụ ihe anyị na-anụzi ugbu a adịghị mma na ntị. Arịa agbake agazuola steeti Igbo niile na-arị ibe ya elu. Steeti Igbo niile ekwuola na ha nweziri ya. Enwezikwara ndị a na-asị ha na-arịa ọrịa ha naghị anụ ụtọ n'ọnụ ha, oyi na-ama ha, ọ dị ka ọrịa akọm, mana ọ dị ka arịa agbake mgbe ekwere na ha buru ibu nwere ya nụ. Ụmụnna lekwenụ. Ọzọkwa, enwere ndị ka agwọ na-akpa asị gịnị bụ ọrịa ndị na-amaghị ebe oshi. Ụfọdụ so nwere ike wụrụ arịa agbake mgbe ekwere si na agwọ abịaga. Biko, anyị ga-ekpe ekpere ka ndị na-achị achị na steeti niile ndị a hapụ ichefu ihe anyị gwara ha. Ndụmọdụ anyị nyere ha ohe, biko ewetala ego nwere ike igbu isi ụmụnna ha, ha nakwala. Ha ekwekwalanụ na enwere ego a na-ewetara ha ma kwue na ụmụnna ha nwere arịa agbake mgbe ekwere. Ekpere gị, onye ime eluigwe, ọ nọ n'elu ọgọdọ ya na-akpụ n'ala, chi bụọ anọ ọzọ, mana ihe ọbụla i kwuru ihe ga-emenụ. Anyị ewerekwala ọzọ ndị a na-achị achị na steeti Igbo niile tinye n'aka gị, si gị biko were ha kwara ngwa ọrụ, zidata mmụọ ozi gị ka ọ na-eso ha, nye ha amamihe nke ha ga-eji na-achị. Onye ime eluigwe, mee ka ha kwụrụ chịm n'eziokwu, ka ha hafụ ikwu ụba nke ụwa duhie ndị ha na-edu edu, ma ọ hafụ ụba nke ụwa tụọ oke asị ga-emerụ ndị ha na-edu edu ahụ. Anyị arịọ gị n'aha Jesu Kristi onye nwe anyị, amen.